Enwere otu nwoke o ji ọtụtụ ụmụ o jikwa ọtụtụ ụmụ nwanyị ọ lụrụ ụmụ nwanyị 5 wee mụọ 65 children. Ụmụ ya dị 65. Nwoke a nọdụ ọnọdụ kpọọ ụmụ ya mgbe ha sị ha ka ha mee meeting. N'ime meeting ahụ e mere, ya gwa ụmụ ya na otu ihe mere ya bụ na ya agaghị akwụkwọ, ya agaghị skuul, ọ gbajighị pensụl ma ọ bụ slate. Wee sị ụmụ ya, biko nụ, ihe ọ bụla unu ga-eme n'ụwa jisie n'ike hụ na unu gara skuul, na skuul dị mkpa, ịga akwụkwọ na ọ bara uru. N'ebe ya nwa agaghị, jisie n'ike gaa. Mgbe ọ gwachara ha okwu ndị a, nwoke mmadụ a wee daa ogbenye. O nweghị ike iwepụta ego wee gaa tinye ụmụ ya na skuul. Ụmụaka na-akpagharịzi na-achọzi ebe ha ga-eji wee nweta onwe ha. Ụfọdụ na-atụtụ akị, ụfọdụ na-atụtụ nkwụ, ụfọdụ na-ezu ori, ụfọdụ na-agba egbe ka ha nwee ike wee rie nke bụ nri. Ebe a na-ahụ bụ ego eji eri nri, ọ bụ ego eji aga skuul ka ha nwere enwe ha. Otu nwoke wee mepee skuul n'akụkụ ụlọ ha, na-akụzi ndị mmadụ ọtụtụ ihe dị iche iche. Ụmụ ya wee tinye isi gawa na the school. Ha eruola ebe ahụ, nwoke mmadụ sị, ebe skuul nọ n'akụkụ ụlọ unu na-abịa, mgbe ọbụla unu nwetara ego unu akwụọ. Ụmụaka ndị a, nwoke mmadụ ma skuulu a na-akụziri ụmụaka ihe ọjọọ dị iche iche. Otu esi aṅụ wiwi, otu esi achụ nwoke, otu esi ezu ori, iwere egbe gaa n'abalị, na-akụzi ụmụ akwụkwọ dị iche iche. Nwoke a wee nụ ihe ụmụ ya na-aga amụtara ya na skuul, wee tiwe, wee gaa na Facebook, na-aga na redio steshọn na-ebu agha na a ga-achụpụrụ ya pastọ dị otu a ga-achụpụrụ ya nwoke anwe skuul a ga-achụpụrụ ya nwoke anwe skuul a, na-ebu agha. Ya gaa na Facebook, ya gaa na redio, ya na-eti mkpu na-ebu agha. Ọ bụgidela agha abụgide agha, ndị mmadụ akpọọ nwoke a bụ onye nwekwe skuul si ya, ị na-anụ na a na-asị ị na-akọs trọbụl n'obodo. Ya so onweghị trọbụl m na-akọs, na ihe m na-eme bụ ebe m si eri nri. A sịla nwoke a na-eme complain against ya. Ọ sị na ọnwụ na ọ na-eme complain, anọrọ m onwe m, ụmụ ya bịawa na skuulu. Ọ bụkwa na ha si na ihe m na-eme adịghị mma, ha si wepụ onwe ha wee pụọ. Nke a wee bụrụ ihe mmụta dịrị m na gị. Anyị na-ebe akwa n'ụbọchị taa na enwere fake miracle, na mmadụ yawa ahụ agbanye olive oil n'ọnụ, na mmadụ yawa ahụ asị ka ekpewere ekpere. Anyị na-ebu agha ndị pastọ na-enye ha ekpere, na-enye ekpere ndị a na-enye olive oil. Anyị na-ebu ha agha ka ha kwụsị. Otu a nwoke a si na-ebu onye nwe skuul agha ka ọ kwụsị ihe ọ na-eme bụ the wrong approach to get solution. Solution bụ nwee ego, kpọrọ ụmụ gị tii na skuul dị mma. Iche na ndị mmadụ na-aga na pastọ ndị a na-aga patronize ha, nwee alternative of that particular thing ha na-achọ aga na nke ndị pastọ, everything will be better. Ke ihe m na-ekwu, otu a ga-esi wee kwụsị fake miracle, otu a ga-esi wee kwụsị ịgba olive oil nye ụmụ mmadụ mgbe ha na-aya ahụ, kedu otu a ga-esi ekwụsị ya? Anyị ebeela akwa arịrị karịa ihe na-emenụ, ka akwụkwọ ihe bụ solution. Ka otu a ga-esi bụrụ solution, ngwa ga-eme ntị ugbu a. Solution mbụ anyị ga-enweta bụ, ị na-achọ ịgwa m, echetara m nwanne m nwaanyị gara Canada na di ya. Ha eruo ebe ahụ, ime wee mewe ya, n'ihi na ọ gara akwụti PR. Ozugbo o ruru n'ụlọ ọgwụ, ya ga-asa ga-eme ya operation. After emechara operation, the following day, just that the same day in the evening, ha alọta n'ụlọ ha. 1 naira ha akwụghị. Ma ọ bụ na ọ nọ na Nigeria, oruo na a ga-eme nwa, asị na surgery, ha eche ka ha enwe ha the money. Kedu ihe ọ ga-eme? Mgbe aka ọ ga-echeta na akwụkwọ nsọ gwara m na m ga-amụrụ nwa dịka ụmụ nwa Hibru, na man of God gwara m na egburu m amụma na m ga-amụ nwa. Ọ ga-anọ mgbe ọ na-esi egburi amụma nwa nwụọ. Mgbe ụfọdụ ọwụhụ na ọ maka pastọ gwara na ebere wọchịrị ya, mba, onweghị ego ji akwụ ụgwọ sọjiri. Onweghị ego ji akwụ ụgwọ sọjiri. Mgbe nwaanyị ga-echeta ego a ga-ana ya n'ụlọ ọgwụ, cheta otu ọnụ ọjọọ ndị nọọsụ eji ụgwọ ga-ana ya, cheta ọtụtụ ihe dị iche iche ndị ga-ata ya eze, ya sị ya gawa pastọ kpere m ekpere, chọwa alternative of the real thing.
n'ihi na ihe onye nkịta ji esokwa na onye ọgaranya bụ onye afọ ukwu bụ ma ọ bụ na ọgbọ ha agbọ ya anyụ anyụ. Ụfọdụ n'ime ha na-agakwa n'aka ndị pastọ. Bụ nke mbụ, ọnwụ na pastọ nwere ike kpọọ ndị chọọchị atọrọ ya ego, ọ pastọ nwere ego nke ya nye, ọ pastọ ekpe ekpere ihe eme. Ihe mere ha ji ege ebe a. Ọnwụ na ịchọọ ka a na-agakwuru ndị pastọ si ha kpewe ekpere, si ha nyewe olive oil, ka ihe ga-eme rụọ free hospital. Of course, ọ dịghị possible ịrụ ya. Ebe ị na-arụbeghị ya, ị gaghị akwụsị nwuhe ga nke ahụ. Ihe ahụ the alternative ka ha nọrọzi lewe Chineke ha ma ọ ga-agwọ ha ma ọ ga-agwọ ọgwọ ha, ọ dị ha gwa ma ha nwụọ, n'ihi na ka ha nọkwa n'ụlọ ha nwere ike ịnwụ. Ọ bụ ịchọ ka ịkwụsị omenala ihe ndị dị iche iche ya na-eti mkpu ya, weta the original, rụọra ha ụlọ ọgwụ ebe ha ga-aga, ha ruo ebe ahụ enye ha free medical care, elekọta ha. Onwe onye ọbụla ga-anọ na malaria na-arịa gị na-arịa ọrịa, ma ị nwere wheelchair, ị nwere grupu ga-azụrụ gị wheelchair, free wheelchair, nwee grupu ga-elekọta gị, ịgụ ihe sọmbara kwụọrọ gị ụgwọ si gị gaa na ikpuru isi gaa. Onye enyere ego nye ya ụlọ ya na-eme ọfụma, lụrụ nwaanyị meziere ọfụma n'ihi o kpuru isi, onye ahụ agaghị eji ike na-achọkwa ebe mere aka imepe anya ga-emere ya. Kedu ndị kwesịrị inyere ihe ndị a niile, all this free medical na imejere? Ndị gọọmenti. Ọnwụ na gọọmenti provide this thing na ndị gbara chọwazi solution from the other way. The failure of the government wu ihe mere na mmadụ ga-agụcha injinia gụ ihe ka ọ nọ na classroom na-akụzi. Ọwụ na ọ na-akụzikwa na injinia na-akụzi Igbo. Ka onye gụrụ banking na finance, ka ihe onye gụrụ banking na finance na-eme ebe a na-arụ ụlọ na-eme isi simenti. Ka onye gụrụ architect nọ na classroom na-akụzi Igbo ma ọ na-akụzi nwe ihe ọbụla sọrọ ya dị. Gịnị mere ha ji na-eme ihe ndị a niile enwe ha ọrụ? Unu hụrụ nwa okorobịa pụtara obodo wee certificate agba ya ọkụ na ya rụọla ọtụtụ ọrụ, nwee nke eji certificate rụọ. Ụfọdụ ya na-aga ayọ ndị ha ma akwụkwọ ndị na-enwe certificate ya na-aga arụ ha. Mmadụ nwee some of the MDs aga school, gị hụ onye ji PhD na-arụ ọrụ n'okpuru onye nọ na-aga school. Oke mara adọwa certificate ọbazu uru. Ọ bụ na gọọmenti provide ara ndị mmadụ ọrụ, provide ara ndị mmadụ good hospital, good road, onweghị ihe mmadụ ga-eme ya agawa n'aka pastọs kpewere ekpere when there is free medical care. Ọ bụkwa na ịbịara abara ndị pastọ ihe a ebe ha si eri, ha nọrọ onwe ha, ndị ahụ eburu ụkwụ ha bịawa. Stop your people by giving them the alternative of what they are looking for there. Udo achịa. Onye chọsi ịga na ọ gawara gị ma na ọ na-awa ọkụrụ ya gawa. Ụfọdụ a na-ejikwa n'anya ọma agakwa na Sabat. Can we fight in this battle ka ọ bụrụ in the right direction? Gịnị ka anyị kwesịrị ime? Ọ ihe mere nji na-eme stabili na-ati mkpu na-eme stabili ihe a na-akpọ Igbo Ruo Ulo ka anyị dozie ala Igbo. Gịnị ka m na-ekwe? Anyị nwere ọtụtụ ndị ụkọchukwu, anyị nwere ọtụtụ ndị bigasị n'obodo ndị na Amerịka, ha chọrọ ịrụ hospital, ụfọdụ chọrọ ịrụ academy, football academy, ọtụtụ ihe ndị ọzọ ha dịgazi ịrụ. Ọnwụ na ha sonye anyị na ọgbakọ anyị nọ, ha ekwere anyị mechaa ihe ndị anyị na-eme, anyị ewee ya otu ahịa niile nọ na Lagos n'ugbu a, ewere ahịa Ladikpọ bujie na ahịa Ladikpọ arụwara ya already na Anambra now. Ewere nke Balogu bujie na Abia steeti, ewere computer village bujie Ebonyi, ewere medical ụlọ medicine bujie Owerri, were another bujie Anioma. All the 5 including Anioma Igbo state build all these medical facilities. Abịa na nke ụlọ ọgwụ akpọ ndị chọrọ ịrụ heart transplant medical center rụọ ya n'Owerri. Arọ nke na-eme maka kansa Abia steeti, arọ nke dị in charge orthopedic nke Enugu orthopedic emezie ọfụma ma ọ rụọ ya nke ya. Enwuru 5-star hospitals ndị a niile na the 5 Igbo steeti include rụkwa na Nauma. Ị na-achọ ịgwa m na mmadụ ga-aya then abịa m establish insurance scheme, onye ọbụla na-atụ 500 every month to subscribe to the insurance. Mgbe ọbụla ị yere ahụ gaa ebe ahụ nọrọ ọgwụ free of charge. Ị na-achọ ịgwa m na-eme otu a dịka ndị Igbo na-achịkọta ka nọrọ ụlọ ọgwụ dị otu a nye ndị mmadụ insurance ndị a, the fake miracle will reduce. Otu a na-ekwu na a na-edistọbụ anyị enwee checking point
na-anapụcha ndị Igbo ego cheki pọt anọghị n'ugwu Awụsa ka etu a ga-esi wee kwụsị ya gị soro this particular group a na-akpọ Igbo Ruo Ulo dịka anyị na-eme ya gị na-subscribe to the insurance scheme ya anyị nwere team of lawyers anyị nwere ndị dịgasị iche iche ọnwụ na-enwude gị ị nweghị pepa gị ebunye gị ego gị ga-mee pepa hụ na akwụkwọ gị zuru oke polisi kwụsị gị nye ha akwụkwọ gị niile ihe gị na-ezu oke ha detain ọgị dị more than required call our team of lawyers abịa jụọ ha jizi ọgịnị na-ese mana mgbe ị na-enwe akwụkwọ gị chọọ ka ị nyewe ego abaga n'ụwa akụwa gị ihe emewe nke a ihe ndị a bụ ihe ị ga-eme ọkwana result na kansụl kwana insult so ka hapụ na-beat around the bush you can't be shouting nwoke nwaanyị gị na nwaanyị bi n'ụlọ nwaanyị ahapụ gị na-agbakwuru nwoke ebe nwoke na-enye ya ego gị na-abara nwoke mba stop ihe gị na nwunye m na-eme you are wasting your time. Simply make money, take care of your wife. If you want your wife to, she'll come back. Or you divorce her and move on with your life. You don't go and borrow work and ban when you got your house. The pastor no wrong, the member gawa there and I got no live for you. Do a date worship, dating we hear, no put the pastor, Ibu Gogigi. Now, boy, you member gawa there, Gagania treatment, or you're going to call. Chetakwa na ọnwụ na-enwe ha onye ndị na-azụ azụ ọgwụkwere ga-ere ọ dị gị anyị na-abara ndị ọcha mba na ha mere slave ha mere abịa gbara slave ka onye kpọrọ ndị ka onye resịrị ha ndị slave ndị a ụfọdụ n'ime na-atụ the story na ọ by force emere impose hapụrụ story ahụ ndị Ethiopia ka ha bịara ka ha gaa take slave ndị Ethiopia jụ buo ha agbafuo that is why today onwe ndị colonized Ethiopia na Liberia the whole history of the Africa had the ancestors said no. Ọ na ndị nke anyị kwuru no ha agaghị akpọrọ ndị be anyị ga-agbawo ekwuola m ya taa onye ji ntị ya nọ ya nọ ka anyị jikọta na aka ọnụ ndị Igbo mezie n'ala Igbo ọ na mmezi ala Igbo ụmụ fake churches oke ite ndị a ereduzuo onye nwere ọrụ a ga-aga chọwa ebe a ga-emere ya oke ite onye nwere ọrụ a ga-achọwa mmiri akwa ebe ego ga-echa ayọrọ ya ga-arụ ọrụ ihe agawa nke ọma otu aka ọha nọ aka mbụ Jovika biko were aka nri gị tụsara m ihe onyonyo a ka onye chọrọ ịnụ wee nụ ma ọkwa na ị naghị esonye anyị n'ihe anyị na-eme na Facebook na this Jovika TV anyị mere gị njọ jisi ike tinye aka na follow share comment udo ga-adịrị gị ka emesịa nọ Okwa television with the truth is what you ask for. This is Jovika Television. Hey yo. Jovika Television, poised to reach you with the truth.